Wagandi Beluquarano, Ibazucatarano, Ugumba Panigarano, Wagandi Beluquarano, Ibazucatarano, Ugumba Paniela. Cha, Igbo kwenu, rienu, nwano, zwano, unavuku ugumba. Na nene kwada. Na nene ugumba. Kachire gemezi oku. Opurobios, Igwe Jenga. Ugumba. Amara m n'ọtụtụ n'ime anyị anọ na etu Peter Obi si wee hapụ ihe niile ọ na-eme na mgbagharị juru ya ahụ ugbu a wee gaa akwamozu nke otu onye ya na ya na-adị na mma bụ Maazị Odera n'obodo Ọka Etiti. Maazị Odera nwere ohere ịnị nne na ụbọchị Fraịde gara aga abalị 23 nke ọnwa Septemba. Jizọs na onwe mere ka anyị mata na ọ bụrụ na ịhụ ha na onye bịara ije ozi, onye bụ ezigbote onye ndu, na ọ ga-abịa dịka onye na-eje ozi, ya bụ servant leader. Ya bụrụ na ọ bụrụ na inwe ohere ịzụta Peter Obi, na ị ga-ama na Okwute bụ ezigbote onye ndu kpọmkwem, maka na ọ bụ na ndị kọmishọna, ndị polisi na-eso ndị kọmishọna ihe ha na-eti ndị mmadụ, ọ dịghị etu ha n'ebe Peter nọ. Isori ya dịka ị na-ahụ, nyawa na-eji umbrella ya, nyawa na-aga ihe bọọbụ na ọ na-aga, nyawa jikwa aka ya ehicha oche na-eme ihe ọbụla a na-eme. Etu a ka anyị ji kwenye na ọ bụrụ na Chineke emekata mere anyị bụ ndị Naijiria ihe ka Peter Obi bata n'ọchịchị, o mechara anyị ihe ọ ga-emere anyị. Chukwu amakwana m na ị ga-eme ya, biko zienụ mụ ka anyị soro na Peter gaa akwamozu. Anyị na-ekpesiri ekpere ike onye nwe anyị ga-aga n'ihu gbaa ya ume n'afa Jizọs. Kendi bogin ko wan kai pe fa bia maka ya tuta. One in chapter 1 na chapter 2. Kai chapter. Chapter 1. Maka ori rogo audio ya kpata here ko mana nsogbu. Aga ari ku ozo. Labba kendi. Owo mena na na ade. Ada min tabi ebe ja ko mo. Mbadi me min tabi. Sikozi anyị ihe ga-agwa ha maka anyị gosi ndị mmadụ vidiyo. Ba sa ife anyị bịa ebe a bụ maka akwamozu mama anyị. So na ife anyị bịa tata bụ esi Odera na ụmụ nwanne ndo ịnya ya na-eme mgbafe asịfa ndo otu ife ji mbra anyị na-asị n'Igbo na onwe onye ife mere onwe onye bụ onye nke ije si ya ndo abịa mesifa ndo na-ayọ ka Chineke nna bụ onye
kpọrọ mama anyị ka ọ bịa ọ nata nye ezumike. Ndị ga-ekiri nkịta ga-asị ya bụ na nwoke a na-enwecha ohere ọ ka na-enwecha ike afọ n'ugwu afọ na ndịda maka amaka na Igbo ka ma fe jekwa ugwu Awụsa tata ị ka ga-eji ugwu Awụsa taa okpere ka anyị ga na-ekpe Chineke na gara agbaghị ume mana ọrịrị ọjị ga-agba ya nkụ biko ụmụafọ Igbo ifụrụ na anyị fụrụ na okwute anyị zutere okwute tata ọ sịkwa na anyị Igbo dịka onye anyị na Ugwumba nna anyị kwa anyị ga-ahapụ oke pụ Ugwumba enwe hụ na bụ eme asị agwụrụ ya agwụ ihe a bidoro na-ekwo kịta ọ na-ada n'ugbo na-ada na mgbede ama na ide enye echichi ọnụ katazi ụdawazi nke ihe na biko ịtụrụ anya ya ọ bụ ihe tụrụ anya ka efuru nwere etu isi kwadobe ya wee tụtụ anya ụdị ha ife anyị na-ayọ onye ọbụla bụ n'obodo anyị adọrọ mma ndị na-ata afụ erika anyị chọrọ ka ama ma ga-enwe gọọmenti ga-enanya malite oge etinyebere ndị obere mmadụ na ndị ogbenye aka ọ maka ka eji eme gọọmenti onye bụ ife afọ ifo na-adanụ ka ama ma nke gị si dozie obodo ka ndị mmadụ kwụsị ịta afụ onye bụ ife a na gọọmenti bụ maka ya so na aka na-ekwe ka anyị si onye ga-atụ vootu nye atụnalụ m nwa maka na mba onye Igbo nye atụnalụ m maka na m na-eje ụka Kristian nye atụnalụ m maka na ọma tọn nye atụnalụ m maka kọneshọn nye atụnalụ maka ife nye atụwalụ m na onege anya fụ na o nwere ebe m rụrụ ọrụ na m ga-alụwu ọrụ a onye nwa ka e ga-eji wee mie ndị mmadụ na-anya ndị na-ekwu na fa ga-eme ife a kere ebe fa megolie a ga-ene anya onwe ebe a megolie ga-ene anya wee mefe na mnwasị na nwoke ebe m merie enu so ndị mmadụ jee ebe a ọ bụ na ọ dị mma ka eme ya ka ebido dozibe obodo anyị kere dozie ya ọbara onye ọbụla ụlọ ndị banyị si na a na-eji iji ahụ anụ ụtọ nsị ya bụ mkpokọta ụkwụ anyị kwuru kịta maka na onye na-agba ha mgba bụ ndụ ada anọ ọgwụgwọ ndị so ka nkụ maka na ndị iwe na-ewe ndị agụụ na-agụ ndị olileanya ha fugoro na-esoghị na akụta kedu ozi nwere ịtụpụrụ ndị ahụ maka ụfọdụ ji ego ha na-eme egbe ozi nwere ike ịtụpụ fa bụ na ife ọbụla fa na-eme fa tinye ekpere na ya na ọ gaa ọfụma ife afụri na-afa taa ma anafa n'iyi n'obodo ga-adị mma etu obodo dị kịta ya bụ ọrụ a maara na ọka ife a ga-alụrụ nne mana a ga-ebido okwute ndị Igbo bụ mmiri wee bịa nyaba akwamozu bụ nke anyị mara na ọtụtụ ndị ọgaranya anyị adị emeni mana dịka anyị mara okwute bụ onye ọ bụ n'agbanyeghị etu Chineke si bụ n'enye enu ihe nna anya onye ọbụla ga-ekiri mmemme a bụ biko dị obedient oru ụbọchị ahụ ị nọ na-asị na o jebego pụta ka anyị niile kwado ya tụnyere ya akwụkwọ ka ọ gaba ndewonu IGBOWOOD Igwe Ejenga.